Ndị be anyị ekele m unu, kelesi unu ike, ekele m unu, kelee ihe na-emere unu ihe. Aha m bụ Amarachi Atama, onye nke unu na-akpọ nwa dị ọra mma. Tata asị m ka m tụnyetụ obere ọnụ n'otu ihe dị ezigbo mkpa. Unu mana ndị be anyị si na onye kpọọ ọba ya mkpọkọrọ agbata obi ejiri ya wee kpọọ ahịhịa. A sịrị na ọ bụrụ na a chọrọ igbu nkịta, achọ aja afa a ga-akpọ ya. Wee na-ajụ gịnị kpatara o ji abụrụ na mgbe ọbụla a na-ekwu maka ihe adịghị mma maọbụ ihe metụtara mmadụ n'ebe ọ dịghị mma n'iru mmadụ ma n'iru Chukwu ka m kwuo, ndị be anyị ihu ka ndị be anyị na-eti mkpu, it is our culture, it is our culture, it is our culture. Wee na-ajụ, ọ bụ na culture anyị a unu na-ekwu okwu ya bụ culture mmegbu na mkpagbu, bụ culture ọ bụrụ na mmadụ mee ọtụtụ omume dị aṅaa, unu akpọba culture nke bụ na culture anyị bụzi nke na-akwado ihe na-emegide mmadụ maọbụ ihe nzuzu. Dịka nwoke nọ n'ụlọ ya na nwunye ya bi nọ afọ ole ma ole ma ole ma ole, nwoke ebilie tụọ nwaanyị ime nụrụ nwaanyị ọzọ, nwunye ya o nwere ike ọ chọpụta na ngalaba nke soshal midia maọbụ na ọ chọpụtara n'ụzọ dị aṅaa mgbe nwaanyị ọzọ mụgoro nwa n'ezi. Ndị Igbo etibe mkpu, it is our culture. Mgbe na-ajụdo culture anyị a unu na-ekwu okwu ya, n'agbanyeghị na mgbe gboo na nwoke na-anụ nwaanyị abụọ na atọ na ise maọbụ isii maọbụ otu ọbụla masịrị ya. Wee na-ajụ, ọtụtụ n'ime unu na-eti mkpu our culture anụwa, unu agbago mbọ wee mee nchọpụta otu ndị Igbo si eme ihe, maka na ihe niile nwere usoro n'ụwa. Ihe niile mmadụ na-eme nwere usoro. Ala niile nwekwara n'usoro ha ji ebiri, nke ha na-akpọ omenala maọbụ nke ha tọrọ atọ n'ala, nke ha na-akpọ ọdịnala, nke dịgidegoru na agbụrụ site agbụrụ, ha na-akpọ ya ọdịnala. Mgbe na-ajụ, ọ bụ na ndị be anyị enweghị usoro ka ha si eme ihe? Ọ ga-abụ na ọ bụrụ na mmadụ chọrọ ime ihe, usoro ụzọ ahụ, usoro ahụ, dịka ọ na-abụ amụọ nwa esoro usoro gụọ ya afa, achọrọ ịlụ nwaanyị esoro usoro gaa ije niile a na-eje na ya, achọrọ ikwu ozu esoro usoro mee ihe kwesịrị ime, achọrọ ịkọ ọrụ ugbo esoro usoro mee kọọ ya ka esi akọ ọrụ ugbo, maọbụ na onye chọrọ ịkụ akụrụ akụ n'ala, usoro esi akụ ya bụ akụrụ akụ ka o wee mịara ya mkpụrụ. Maka na otu ihe kwudoro ụkwụ n'ala Igbo bụ gịnị? Na omenala Igbo maọbụ na ndụ ndị Igbo, o nwere otu ihe kwudoro ụkwụ, otu ihe anyị ji eme ọnụ, otu ihe anyị ji aba mba. Ya bụ ihe wee bụrụ gịnị? Akọ na uche. Akọ na uche bụ ka ndị be anyị si dobe esi eme ihe. N'agbanyeghị ihe ọ bụ, ị ga-eso usoro akọ na uche. Mgbe na-ajụ, ọ bụ na ndị be anyị enweghị usoro anyị si eme ihe? Ọzọ dịka ibe ya bụ, ọ bụrụ na nwoke nwụọ, eburu mmegbu na mkpagbu wee dado nwunye ya. Ihu ndị mmadụ na-eti mkpu, it is our culture. Ọ bụ culture anyị ka ọ bụ culture nke Nollywood siri unu na culture anyị? Ka m jụọ. Maka na site n'ọtụtụ nchọpụta m megoro, na o nwere ihe dịgasị kịta a na-eti mkpu it is our culture enweghị ka ọ rụtụrụ aka na ka ndị Igbo si eme ihe mgbe gboo. O wee bụrụ ihe a mụtara amụta maọbụ ihe a tụnyere na oge ọgbara ọhụrụ anụwa, maọbụ ihe a mụtara amụta na ihe onyonyo maọbụ n'ụka maọbụ ka ndị ọzọ si emegasịcha ihe. Mgbe na-ajụ unu zakene m, omenala Igbo siri na nwoke nwụọ,
na nwunye ya ga-anọzi na mmegbu na mkpagbu, anakọrịcha nwaanyị ihe niile ya na di ya nwere, wee kpọọ ya culture. Mgbe na-ajụ unu amakwari ka ụzọ ndị Igbo si dị. Ị na-eti culture, it is our culture, ijikwa mee nchọpụta, maka na ya bụ nchọpụta dị hụkwa n'ike. N'agbanyeghị na ọtụtụ ndị nọba anyị taa, dịka ndị ichie, dịka ndị nze na ọzọ, ụfọdụ n'ime ha amaghị dị ka a na-akpọzi culture mmanụ, maka na ihe emebigo. Unu ma na mgbe mmiri si na isi mmiri wee gbarụọ, ihu na mmiri ahụ niile agbarugo. N'ọbụza na ahapụ ya bụ mmiri onwe ka o si gafechaa nke dị ọcha wee pụtatụ. Ndị be anyị kwesịrị ibini n'ụra wee bidokwa ọzọ n'idozi ntọala be anyị otu o kwesịrị ịdị, maka na omenala be anyị abụghị omenala mkpagbu na mmegbu. Ọzọ dịka ibe ya wee bụrụ nwaanyị megharịa ahụ, si ya nwaanyị women do not do this, nwaanyị kwụọ ọkwara, si ya is a taboo, nwaanyị mee nke a. Ụbọchị nke ọzọ ahụrụ m ndị na-aba na nwaanyị ekwuru na di ya tigidere wee tigbuo, na ndị be ha bịara para ozu ya ka eje lie ya na be nna ya. Ndị Igbo wee nọrọ na ngalaba social media wee na-eti mkpu, it is a taboo, it is not our culture. Wee na-ajụ do culture nke ole ka ị na-ekwu? Maka na ọ bụkwa na-enebibe anya na culture otu ndị Igbo si emebi ihe mgbe gboo, na mgbe gboo na nwaanyị nwụọ na be nna ya ka na-eli ya. Ọ dị ka ihe gbasara ịza afa taa a na-aza, otu o si metụta ịza afa di maọbụ ịza afa ubedi. Ndị be anyị na-eti ya it is our culture, it is not our culture. Nwee na-ajụ ha, unu makwari na ihe gbasara surname anyị onweghị dị ha anyị nwere dịka surname, na ihe anyị nwere bụ aha nna na aha di. Ọ bụrụ na otu a nna m aha anyị bụ Atama, ị na-anụ Amara nwa Atama, nwunye onye nka. Na ihe gbasara surname a anyị na-eme taa bụ ihe a kụziri anyị ekuzi. Ya bụ na nwaanyị na-azakidiri aha ezinụlọ ya, aha ebe o si, Amara nwa Atama. Ilemikwa anya taa ị gaa na bụ unu n'obodo unu, ọtụtụ ndị nne gị ochie nọcha ugbu a ka na-aza aha ebe ha si. Onweghị nsogbu ọbụla ọ bụ. Ọ ndị kịta na-abụ ihe niile bụrụ anyị nsogbu, ihe niile bụ ọgụ na mgba, ihe niile bụ kata. It is our culture, it is not our culture, this is a taboo, it is not a taboo, it is this, it is not this. A na-eti sọ mkpu. Mwee na-ajụ, anya na-emekwa nchọpụta wee hụ usoro ka anyị si biri, nke ndị bekee na-akpọ philosophy. Anya na-emekwa nchọpụta wee chọpụta ya bụ philosophy, wee hụ usoro ka anyị si eme ihe. Maka na ọ dịghị m ka o nwere ndị mepụtara culture nke ha, si na culture ha ga-emepụta bụ culture ga na-emegbu onwe ha, culture ha ga-eji wee na-ememi n'onwe ha. Mgbe ọbụla mmadụ mere ihe adịrọ mma, ndị ihu ka ndị be anyị na-eti it is our culture. Nwe na-ajụ otu ọ na-abụ mgbe ọbụla emere ihe adịrọ mma, mgbe ọbụla akpọrọ aja afa, anyị eje kpokọrọ ya, anyị eje makụọ ya na culture anyị. Ọ bụ na ịza onwe anyị aja afa na-atọ anyị ụtọ, ka ọ bụ na anyị bụzi ndị enweghịzi nke a na-akpọ akọ na uche, ka ọ bụ na anyị bụ ndị amaghịzi ha na-akpọ ọfọ na ogu, ka ọ bụ na anyị bụzi ndị enweghịzi usoro n'ebe anyị bụzi ihe ọbụla pụtara omee, ka ọ bụ na anyị bụzi ndị amaghị ka esi ajụ ajụjụ wee chọpụta ka ihe si dị ntọala, ka ọ bụ na anyị bụzi ndị enweghịziri obi mmadụ n'ime anyị, n'ọzi mmegbu na mkpagbu. Unu n'anya na-ahụ na mgbe gboo ụmụ nwaanyị nọbụ mgbe gboo ka ụmụ nwaanyị nọ kịta wee kwụrụ jim n'ala, n'ihi na anaghị emegide wee mejụọ ụmụada maọbụ ndị inyom, anaghị emegide wee mejụọ nwa ala. Mana tata ịhụ na mmegide
mmegbu, mkpagbu bụzi ihe anyị ji etu ọnụ. Anyị jizi ya aba mba, anyị jizi ya etu ọnụ. Nke ọjọọ ọbụla anyị amakọọ ya, it is our culture. Nke ọjọọ ọbụla anyị amakọọ ya, it is our culture. Ọ bụ na ọkpụ isi amaghị akpụ ka ọ bụ na agụba adịghị nkọ. Ọ bụrụ na ị bụ onye Igbo, jụọ onwe gị ya bụ ajụjụ ma zakene ya n'ime onwe gị. Na ọ bụrụ na ihe niile adịghị mma n'ụwa bụzi nke anyị, n'ọzi anyị ga-amakọrọ dịka culture anyị. Ngwanụnụ ka anyị bido. Ka anyị bido nụ. Onye kpọrọ onwe ya aja afa ihe ọbụla emere ya, ọ gaghịkwa asịkwa ihe emere ya ọ. Maka na afọ ọ kpọrọ onwe ya ka eji eso ya. Maka na ndị be anyị si na nke onye na-eme ka eji mara ya. Mgbe anyị sigoro na ihe anyị ga na-emezi ka eji mara anyị bụ ihe ọjọọ. Ngwanụnụ ka anyị mere na-aga. Mana ọ ga-adị mkpa na onye megide o jidetu onwe ya ka latụ azụ, taa onwe ya nkikere eze, wee jụọ ajụjụ, chọpụta kene usoro ka esi eme ihe dị aṅa. Ma ọ bụrụ na ime ya bụ nchọpụta na onwe gị, maka na ndị be anyị kwuru okwu si onweghị okwu karịrị nke mmadụ gwara onwe ya. Ime ya bụ nchọpụta wee jiri aka gị wee nyopụta, jụọ ese ka ihe si dị n'ezie ka m na-ekwu okwu ya. Ọ bụrụkwa ka ihe si dị oge ndị ọcha bịachara kụziela anyị, maọbụ oge ndị ụka bịachara kụziela anyị, ka ihe si dị n'ezie ka anyị si nọrọ. Mgbe ala na-amị mkpụrụ, mgbe ezigbo agwa bụ ihe eji mara anyị, mgbe nwoke ezuzu obodo egosi ya, mgbe ọ ga-abụ ikenga adịghị ire egosi ya osisi ejiri wee pịa ya. Maka na n'agbanyeghị na anyị bụ mmadụ, ndị Igbo ekweghịdịrị na chi ha, ndị Igbo ekweghịdịrị na alụsị ha nwegasịchara ga-akpa agwa dị aṅaa. Maka na o nwere ụdịrị agwa alụsị ga-akpa n'ala Igbo. Ndị Igbo egosi ya osisi eji wee pịpụtacha ya. Ya mere ndị Igbo ji bụrụ ndị na-ekwuru onwe ha, ndị na-agbasi mgba ike. Wee jụọ ọzọ, ọ bụ na ọkpụ isi amaghị akpụ ka ọ bụ na agụba adịghị nkọ? Ọ bụ na Akọ na Uche adịghịzi n'etiti anyị? Ka ọ bụ na Ọfọ na Ogu adịghịzi n'etiti anyị? Ọ bụrụ na iche na ọka dị, ngwa jiri aka gị mee ọtụtụ nchọpụta dịgasị iche iche. Were aka gị gwazie onwe gị okwu. Na ọ bụrụ na ịza aja afa kazi anyị mma, isikwa na ọ dị gị mma ka anyị hụzie merezie ya na-aga. Ka m jide ya ebe a, maka na ọ bụrụ na ekwu ka bụ naanụ ka ekelekwa m unu, wee bụkwara onye nke unu na-akpọ nwa dị ọra mma. Amarachi Atama bụ aha m. Ndewonu.